ele how keke m na akpọkọ gị na-agaje gị gobe shi kpọrọgụ zero ụwa kete kpọmkpọm mmekwesị ka m chiri gị nwa polite insult polite admiration kpọwa gị zee gị na-agaje gị nwere ike iwetu nwa gị ala ka Chineke ji aka ya bulie elu gị na-ahịje gị ọkpụ ọkpọ na-ahịkwa na ịma na nwa nga ọ gbara afọ ọ bụrụ si Chineke nyere gị ọkpọ tụọ nyere ndị ọdọ nwa ọrịkọrọ ọkpọ o jiri jaga mma gị na-ahị ya si ihe kwopụ ya ọ bụtụ na-ahị gị ọkpọ hiji ukwu gị kọlụ ụwa gị na chi gị agha gakwa n'ala ụmụdịrịkwa ga ahụ ihe ọkpụ demere ụmụagbọbịa ebe nwude ụmụagbọbịa imirikịta ụmụagbọbịa n'ala ụmụdịrịkwa ote debe ha childless ya bụ ahịga ọkpọ oge ruzie mgbe a ga-amụ nwa asa ọkpọ ahịchie n'ọkpọ ya bụ ihe ahịtara na agbọbịa gị na-ahịje gị ọkpụ nwere ike imelu nwa gị down ka m na-aga na-abụ nwa ike tikọta aka pụishie nwa obere future nụ fọla gị forward. Achala m ka azụ tai ihe mere na ị gị lee anya ị ga-ahụ so kapịlarị m na-aga awụdukwa otu kapịlarị m na-aga awụdukwa otu anụ taa họrọ gị maka asụ Job 13:30 mkpara agaghị dị n'elu ụwa ọhịa ikwu akparịga m ele ihe na-esogharịrị m n'ukwu ka nwa mkpi ọgụda wọk chama agwakwa gị akpọghị ụwa gba ọtọ ka ụwa su uwe emere elu emere ala etere ji etere azụ agụrụ m alụ mmadụ ọrụ ka gị nọ ihe nkwu gị ma nwa ihe ọzọ ị hụrụ n'ahụ ma ị ga-akwụ ịgara ugwu lekwenụ kọntọs ị gaghị aghọta ya takwanụ gụta anụ ọhụrụ gị ama ndị na-aghọta kọntọs makwana ndị na-aghọta ya nụ echeghị m ndị kwalifayas ndị sọka ndị dijitalụ ndị m na-eche ọwụrụ ndị ọrụ ka gị n'otu na-eru ndị m chege lekọ mụta ji ibe gị apịchala ha were ọbara ndụ arụgo ọrụ gawacha different places ndị Istanbul ndị na Malaysia ndị Thailand ndị Amsterdam ma ndị Onitsha South asị m Onitsha South ndị South Africa ma ndị South America ha apụchicha ma ndị USA chai wow I know ị gị aghọta I know elele m ga-anya ote were anya ime m ote ngide ihe aka mgbe a na-asị di nwa na anyị ese nwere obi ebere nye ya ezumike o di nwelu m ọwụ ezumike na obi ebere ka m chịkọtara abụ ote were ebunwu ya na ndụ m legodo otu iri otu iri ugbu a ka ị na-eche echege m ndị Ijipt echege m ndị Sodom na Gomora echege m ndị ọnwụ ike na ndị Igbo ozi ma ndị apams ọ ndị ichegade otu iri ụkwụ anwụnta gị iji agajege a na-ero ka ị ga-eji aga obodo oyibo dị ka m gwa gị ọ kakwa gị mma na isiri ngwa ugbo apụta mee ma accept mụ na gị na-abụ anyị ejikọlala aka ọnụ mara mara ihe anyị ga-emechapụta bifo ndụ gị agwụ maka ọ bụrụ na ile anya ịma na oge a na-ahadụ ya wụ oge ọ na-ahadụ anya ma gwa gị etere ngwa etere nkwụ agadam alanga read my lip I wrote lip agadam alanga agadam ebere ga eme nne m go mo nkara iji Igbo sọ ihe ya arịrị m mfe ọ weela I want to thank all of you for your understanding. I want to thank you for your incumbent acrimony to our productions. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you there will be no us. I and Sister Mangi, we put hands together to say thank you very much, and we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs,
You can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube, type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.